Hello ụmụnne m, achị m ụlọ bọkeri. Ụfọdụ ụmụ nwoke na ndị enweghị ihe ha ma arụ, ụmụ ọtụrụ opiola mma emeji eruo ha achị nwaanyị ngwa kama ka nzaba aha lụwajia m ha esoro nwaanyị laa be nna ị buru ihe ahala ụlọ sef aharala ụlọ. Ụmụ nwaanyị ahụ ahala ụlọ ha lụọ nwaanyị ụmụ nwaanyị ajụji ịga aka mmụọ nke nwa agara ịlụ gaa ịlụ iwe oju ọchị ewechilọlaha ịlụ ụlọ la onye ahụ m bịabara nnọọ ka ọ lọchie asị nwoke lọọ ka ọ lụrụ ka ọmụma nwa lobu nwata nwaanyị wuru ọlụ ishi lanya achọghị nya lụọ ji nyegele ejegharị ahụ agba ahụ ashanti nyegegba ahụ ba asha nwoke nya ngarụ ji lee ya chọrọ nya lụọ ji nya chịbara okwu baala ụlọ lanya like ha ụmụ ihe aharala ụlọ shi aharala ụlọ ashị mala nke mma ahịa shi ma ahụ ụla ụmụ nwoke erujiri shi habajia aha nwaanyị la ụlọ ụmụ nwoke ejejia lụọ nwaanyị ahụ ha la nwaanyị eburu ọwụ ọkwala nwaanyị a nwaanyị ụmụ nwaanyị woola akpaji ike ihe nke ụmụ nwaanyị mmemme oke bịa mmegwụrụ ka ha megwụrụ ụmụ nwoke ihe ha megwuru ha n'ụwa mvụ shi ọkwala ihe mmụta ihulegbuo ụmụ nwaanyị ndị ahụ anya o nwere nke atachiri ma hụrụ nnọọ ọchịla anya alụrụ ịbụọla anya akala aka ịlụ ọjọọ achọkwala ya chọrọ ịlụ ụzọ ịlọ lanya na-agara ha agụ nwoke alọrụla ya dị nwaanyị aga agụ kọtawa ihe oheri nwaanyị kọtagbuo ihe oheri onye ọchịla lajile egori bọsa lajile egori ihe nya mma asụ lanya adị oke nweta ihe ji mmemeri ji a onye akpọ ji ya awụkwa nwaanyị la alụji nwoke ihe ụmụ ụwa nchọkwara wụ ashịlọ ihe la adụ mma ala ha ashịla ele ha kpọdo ishila ala lọ ashịla nwoke kwesịrị ịlụwa nwaanyị ha atụgharị ya ashịla nwaanyị kwesịrị ịlụwa nwoke nnụke la eme ụlọ ụmụ nwoke la ụmụ nwaanyị nnu la eme ụlọ ụmụ nwaanyị wee emeji ha gaa ịlụ ha alụ ha na ekpo ha ofu onye ọrụ ya awụrụ nsọ akwa ọrụ ofu onye awụrụ nshi nri ọrụ nke ọjọọ aghọọ nga ahịa ọrụ nke ọjọọ amahalụ m and ụmụ nwoke ndị ahụ ha bịa ha ekweta nwoke nwa nna amalụ ka ha nshi eme ejie ụmụ nwoke na ngwụla ha la like ya ga ejie mgbe ha rụjiri ka ahụ ha kwalata onwe ha maka ya agakwubeghelu nwaanyị ya mgbe niile nwata nwaanyị chịlọ mgbe nya chọrọ ha la ha chọọla ya na-abịa and ọmụọrụela nwa nna o ekwe ha amụ ọjọọ ya hafụ ahụ ụmụ nwoke la atọ ntọ mụrụ nwa garịga mee nwa adopt njili ihe o ji hafụji ịmụ nwa machịla ya la like ụmụ ke mere nwa adopt nwa nka ụlọ ya la ajụ iru ma ole edoka nwa nka ụlọ nne na nna ịgharị ayi ọkwakele lezi mekerere wuchi m ebebekwe m hey ụmụ nwoke ihere ulu na-eme m ụlọ aka m lekwelu ka ụmụ nwoke mma atụghị right ha ụmụ nwoke ụmụ aji atụghị kakwa alọ right ha nne na nna doo ọkwa ya ka mma achịrị ihe ụkwụ ọrụ anyị gaa kwala isi ga-egwawa ụmụ nwoke la ọhọkwa ha aha nwaanyị la ụlọ lachi ọha ji ezaba aha nwata nwaanyị buru be ya nwata nwaanyị bịa beghachila ọbịara ịlụ aghachila ele ike lụmala bride price ya alụkwuola isi nwoke ọnya ma ajụjụ nshi ka njụ ụlọ mara zala m la comment section dolu.